Igbo bi ekenekwa m ụnụ. Ana m ekene nwoke, ana m ekene nwaanyị. Na-ekene okolo, na-ekene agbọghọ. Unu echefukwana na ọmụ aba na agụda akụ. Ya mara anyị mma ozugbo ozugbo. Biko onwe ihe nchọ igosi unu. Maka ndị na-agbala omenala ọsọ. Ebe a Milan, Italy, Bergamo. Ihe a church, Catholic Church. Watch ya. Ya Catholic Church. Na ebe Jizọs unu nọ. Akwa unu fụrụ ya, Catholic Church abi? Aha. Ofa nwa bụ ihe nwe this area. Even this park. Ofa nwa bụ ife nwe ya. This park na ifo kita no ofa nwa bụ ife nwe ya no. O Catholic Church na control ya. Watch ya. Akwa ife ihe ama mmiri, ihe ama mmiri wọta. Enwelo festival ya today. Ịghọta na ya here. Akwa ife ya. Ka anyị bazia n'ime. Agwa unu na omenala ba ya maka unu aya ekwe. Unu na akantamotu ọ ndị wetelu ọ Catholic Church ofa nwa dị ife. Ka ngosizi unu nke bụ egwu na-agbanụ. Ịghọtago ife a park ebe ụmụaka na-egwu egwu. Ịchọkwa ịbịa lelasị ya. Amalọ mgbe Nigerian government ya alụbala unu dị ya. Ọ dịgodo ọ bụrụ na Abuja, adịghị sure na ọ dị na village unu, but each village, each community nwere ya. Ịghọta ọ festival celebration of man-made ka a na-eme today. Ịghọtago njọs chọọ ime the video ka ọ dị nkenke. Mana unu fụ ndị eze nwaanyị, fụ ndị dibịa kwesịrị ma mee wọta. Ihe a church premises, ihe a ụnụ ụka bụ ihe nwe ebe a nụ ọha nwa na control ya. Ifuru ya stage ebe a ga-apịa egwu. Iwọchizie akwa anyị na-amanyezi ndị dibịa na ndị eze nwaanyị na-ama isi n'okwu agwụ ha. Unu ya afụsị ihe niile anwa ebe a. Ihe a n'ụlọ ụka. Even today self aka alụghị ụka kwa. After akachala ụka aka alụfụ ya. Ifuru ya fụrụ akwa ha manyesi. Ihe a ụka n'ime ụlọ ụka dị ihe a chọọchị bụ ihe nweghị ya. Church premises ọha nwa bụ ihe nweghị ya. Ifugie agwa unu na-anọ omenala bụ unu na-ajụ. Unu ajụ na-anọ na omenala bụ unu, omenala ba ya amaka. Mmadụ aya akọziri gị. Ebe a ka ị ga-afụsị ụmụ kịrịkịrị ụmụazị. Ịma mfụsịkwa ụmụ kịrịkịrị ụmụazị ya na what do they call it? Ịma mfụsịkwa ha na church. But this kind of celebration bụ ife ị ga na-afụ. Ịghọtago? Legasị ya. Na ihe ha na-elegasị. Ifuru ya? Ifusi ihe ha na-elegasị. Jewelries ha na-elegasị. Ihe mmiri. Ihe ya niile ihe sicha na mmiri. Ọ ihe ha na-elegasị. Ifuru ya? Akwụkwọ mmiri gasị. Ma ndị eji eme incantation. Ihe afụsị ya here. Nwere ihe ị ga-afụ here. A ga-emekwa ya today, emekwa ya tomorrow. So n'ọkụ unu wee fụ. Ciao. Igbo natanụ be anyị, natanụ na omenala be anyị amaka. Nke bụ nke gị. Ị mara ihe ewetara gị, ị mara ife enye gị. Because ọ bụrụ na ịmụ ihe enye gị, ị kwesịrị ịdị na-akọrọ ndị dibịa ọnụ. Ọrụ dibịa abakwana n'ilu akwụkwọ dịka ọzọ nwa mgbakwa abụọ si wee kwu ya. Ọ bago n'ilu akwụkwọ, ọkwa jọji na-eyizi akwa ndị dibịa were eme ihe na. Ya ihe a geti, ya. Ha na-celebrate man-made. Watch ya na nwaanyị ọdụ azụ. Ihe a ndị Catholic Church bụ ihe nwe this premises, both this park wee gbagokwa afa wa bụ ife nwe all. Ekenekwa m na ọ ga-adịrị anyị na mma. Ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị na mma. Onye ọbụla kwudo n'eziokwu na omenala Igbo ga-adị. Na anyị ga-anachigatakwa because na ya amalọ mebi n'ọfa nwa bụ ihe bịa welu nke anyị. Wete na be ha na-edozi be ha na-ama mma. Unu fụzi onye na-eme omenala unu na-akwụghị iyi n'ihe ọ na-eme adịrọ mma. Anyị ga na-egosi unu maka na anyị bụ ịchụ ego bịakwa ka anyị mụtakwa ka anyị mara ihe anwa bụ ihe melụ be ha ji wee na-aga n'iru. Anyị bịakwara ya mana onwe ndị bịa ịchụso ego mana mụnwa bụ a na-agụdo akụ abịa m ịchụ ego and m ga-achụta dị ego mụtakwa ihe mere ha ji be ha ji welu dị mma so that mgbe ọbụla m ji wee nata be nna m ka m mee ya ka ọ dịkwala be anyị mma nọ ihe dị na ya. Ihe niile abụrụ ego akwụkwọ ọ bụrụ ịgbaji pen maka na ịfụ kịta anụnwa n'ụwa ịfụ na ndị agbajiri pen na be anyị ka ezuzu. Ekenekwa m unu ya ma alụ anyị mma ozugbo ụmụ Igbo.